N'akwụkwọ akụkọ dị Sọnụ ka anyị hụrụ isi akụkọ a. Otu Serap akpụpụla Tinubu n'ụlọ ikpe n'ihi ịkụ onye ụpa ya ịkwụsị Wike, Gaidam, Umahi na ndị ọzọ site n'ịgakwa n'ihu anara ego ezumike nka ha n'agbanyeghị na ha nọ n'ọchịchị gọọmenti etiti. N'akwụkwọ akụkọ dị Sọnụ ka anyị hụrụ isi akụkọ a. Ndị omekome egbe tọrọ ndị njem 14 n'ụbọchị Fraịde gara aga n'okporo ụzọ awarawa Ugwuogo Opi gawa Nsukka n'ime steeti Enugu. N'akwụkwọ akụkọ dị Sọnụ ka anyị hụrụ isi akụkọ a. Maka njinji ụgbọelu gọvanọ Adeleke gbanahụrụ, o nwerere onye metụrụ injin ụgbọelu ahụ aka. Nke a ka ọnụ na-ekwuru gọvanọ ahụ Olawale Rashid kwuru ụnyaahụ. N'akwụkwọ akụkọ dị Kebụl ka anyị hụrụ isi akụkọ a. Ọchịchị etiti na-agba mbọ igbochi mfanye aka n'ụkwụ otu NLC ọzọ dịka ha kpọkurula ndị otu ahụ ịbịa maka mkparịta ụka. N'akwụkwọ akụkọ dị Kebụl ka anyị hụrụ isi akụkọ a. Ịtụasị ọchịchị etiti tụrụ na mba United Arab Emirates kposara mmachibido akwụkwọ ikikere njem visa ha machiri ụmụafọ ala anyị bụ nnọọ nke na-eme ihere. Nke a ka Frank Shaibu kwuru. N'akwụkwọ akụkọ dị Kebụl ka anyị hụrụ isi akụkọ a. Mmadụ 5 nwụrụ ebe mmadụ 12 merụrụ ahụ na ihe mberede okporo ụzọ mere n'ụzọ awarawa Lagos gawa Ibadan. You don't mean it.